Onye Eze, this is Onye Eze Jizoz, Father of the Mess. Una afuna na tata bụ January 3rd ka m mere escape na 2025 ka m mere escape na kidnapping gang. Ọ bụ ordinary kidnapping na ha bịa mgbukwu maka na kidnapping dị iche na nke a bụ kill. Ị na-anya ife afọ ọnụ ma September 4th 2024 ka e kidnap nwoke mana kene dịrị Chukwu onye chi ya dịrọ n'izu na ife adịghị eme ya maka na ga-ama ọzọ mana ọzọ ga-ana kama ọzọ eburu wundu wee na asị nka mma obere vidiyo ya gazie. Chineke anyị kelekwara gị na nwanne anyị nwoke a dị ndụ wee bata mana enwere m my own side of the story maka na asị m onye m aka m agwa gị abụghị ezigbo ọyị mana ọ gwara m ga-agwa bụ ezigbo ọyị. Onye Eze Jizọs ịpụtala ọnwụ na ọ ga-ekweme lakpuo ga-azụ ike ife vidiyo mere ugbu a imechakwa ya na change your location because ndị na-aka na-achụ gị aka nwụrụ faka dịkwa ndụ. Ọbara dịkwa mma na imere this video at least ka ahụ otu the appearance gị gosiri that na isi na ọnụ ọnwụ wee pụta maka ọtụtụ ndị na-ekwu na ọ wara nji ụfọdụ ndị chọrọ ijikwa gị wee nara ego ịhụ na mgbe onye ele ahụ okongwu dibịa na ndị otu ya chọrọ irezi ego onwe ebeghị kọntaktị ha nwere wit ndị kidnapụrụ gị ndị kpọrọ gị ha jọsị chọrọ irezi ego bebi gbara ego gbara n'akpa mama enwere ndị nyere ha ego ọrụ na nyere ndị ego ahụ erughị this man hụna na ọ escape ka ọsọ mere from them award that na-ereliziri ya. So advice m na-enye gị Onye Eze Jizọs gbarakwa ọgwụ gị ga-aṅụ n'ọrụ onwe gị. Watch your activities online. You will come back online but watch your activities. Enwe ndị na-efili na scam ọrụ ha mekwa apologize and stop forthwith. Agakwala n'iru na scam ihe ndị ị na-eclaim ndị ị na-achụ ụchụ were eze nwayọ na-eme all this claim. Chineke na-apụtara gị chọrọ ka ndụ gị fọdụrụ gị. Ihe ahụ second chance ka e nyere gị now ka imezie ndụ gị. Echekwala na ihe ị na-eme dị mma na ihe mere ji wee dị ndụ mba mụa na-ahụta na second chance. The God of second chance chọrọ inye gị second chance ka irite nje your way. Control what you do on social media. Be sincere as much as possible. Ụba aka gị ọtọ kwuo eziokwu. Egwule ndị mmadụ akpọsịrị ụmụ nwaanyị ndị mmadụ aga na mmiri asa ha agbawa ha ọtọ because otu ị na-aga asa ha otu aka ị ga-esikwa akwa ya iko. Yes, ị ga-ahụ ọtọ nwaanyị ga-esi kwabeghị iko from ndị kwagide iko kwaracha gị kpọrọzie nke ịkpọrọ si na alụ alụ na-asị gị ọnwụ na ị chọrọ ime ka ihe mere gị kụziere gị ihe. Chineke nyere gị second chance to come back to this world. Ama many people agaghị like ihe a mana ana m alike ikwu ya ka ọ bụrụ ike ya bụrụ nọọ eziokwu. Zere ndụ gị baa n'ụlọ ma emere sịrị gị gwuo ndị na-egwu wayo mee n'ụzọ otu ichọrọ iche mee mara ihe ị na-eti na soshal midia. Emezila ka asị na gị si na-asụ ụchụ maka na ụkpala ọbụla okpoko gburu ọkwa ntị chiri ya. Chineke anyere gị opportunity to amend your way and get it right. Mana isi mba I pray Chukwu ekwela ka ihe ọzọ mee gị. I am very sorry for what you went through. Chukwu mere ebere ka dị ndụ ya chekwaba gị. Lee ka isi ekwu okwu na-akwa ụkwara aka isi n'ọnụ ọnwụ wee lọta. Biko gaa zokpuo. Abịakwala bịa display wee moto display wee ndị chere gị ọchị mawa attack gbawa saga ndị mere video against you. Forget everybody lakpụrụ n'ụlọ gị ga-azụ ike. Ihe ọzọ ma agha ịrụta aka bụ ihe gbasara chọọchị ga define aya chọọchị. Ọ bụrụ nọ nke Chineke ka ikwu na nke Chineke ọgwụkwanụ nke ọgọ mmụọ ị gaghị eme ọgọ mmụọ gị na-eme nke ọ dị mkpa ekwuchakwanụ m ndewonụ. Ndị Igbo biko anyị ka nọkwa na-ekwu okwu imezi ala Igbo ka ala Igbo wee dị mma. Ihe a bụ ihe mere anyị ji wee malite ọgbakọ a na-akpọ Igbo ruo ụlọ. Anyị na ndị Igbo ruo ụlọ John katara aka wuchi ndị na-akpọ IDR Igbo Development Initiative wee na-achọpụtagasị ụmụ Igbo nwere talent ndị na-arụ ihe nka ndị na-akpọ inventors. Anyị na ha na-ejikọta aka ọnụ ka anyị bido companies
industries, bank, na ọtụtụ ihe dị iche iche n'ala Igbo. Ihe a agaghị adịkwa n'ire ma ọ bụ na gị wee tinye ha aka. Ị bụrụ onye Igbo, join ya IDI. Naanị ihe ị ga-atụ $1,000 iji subscribe to the platform ka ị wụrụ a shareholder to all the company. You register with $100. Give your annual due of $120. Chikina, you are a full member. I na-ekwu okwu gbasara shop anyị na-ere na Ekuku Owerri. Ebe ọ ga-abụ na gị kwụgwọ shop agwụrụ nke gị forever. Nwe gị na-azọ ya. Ọ dịkwa mma mmadụ ịzụ shop karịa ịzụ ala mgbe ụfọdụ. N'ihi na ala ụfọdụ nwere ike na ọgba aghara. Mana shop, ị ga-ebido na-make your money even when the shop na-run. Ịchọkwa ire karịa ihe zụrụ ya. Were aka mee invest na this shop na contact my number +1 916 370 4199 ka enwe ike wee mara ebe anyị na-aga. Shop hụrụ ugbu a na gbara chip. Ọ nọ na Ekuku Owerri. Life and direct na center of the world, opposite Total, opposite St. Paul's, ndị mara Owerri. Ọ ebe shop ndị ana. Enwere nke 9 million, enwere nke 12 million, enwere nke 10 million. Nke ọ bụla chọrọ ga-ebịa anyị gị the details. Ọkwọta ọhara m n'ọnụ. Ọ bụrụ ha na Igbo ruo ụlọ, ha ga-edozi ala Igbo. Nke anyị na-ekwu ka anyị na-eme. Ụnụ mara aga m etinye aka n'ihe ọbụla bụ ihe na-enwe isi n'ọdụ. Otu ọhara m n'ọnụ ka emesịa nụ. Igbo ruo ụlọ.